Ọma nọ ụmụ ọdịnala Igbo, ekene m nwoke, ekene m nwanyị. Eke ọma nọ, izu ọma nọ. Tata wee eke bụ ọgụgụ izu n'izu niile dị n'ala Igbo. Anyị na-agụ eke, agụ olie, agụ afọ, agụ nkwọ. Si na tata anyị banyere izu ọfụrụ, si ka izu ọfụrụ anụnwa bụ ụlọ anyị ihe ọma. A sị na anyị ya nwụrụ n'izu ọhụrụ a. A sị m na akakaka ya mara anyị n'izu ọhụrụ a. M wee si na ndị anyanwụ bụ Chieke na ndị agbara ka ha gọzie anyị, nye anyị ogologo ndụ, nye anyị arụ isi ike, nye anyị udo, nye anyị agamnihu, nye anyị ihe akụ, nye anyị ihe enwe. Chụọla anyị ndị ajọ mmụọ, chụọla anyị ndị ajọ mmadụ. A sị m kacha anyị na ezumezu mmụọ niile anyị na-atụrụ nzu na edo na ọjị. Ha wepụrụ mmanya ọkụ, wepụrụ anyị ihe ọkụ, wetara anyị ngọzi, wetara anyị ọmụmụ, wetara anyị akụ na ụba, wetara anyị mbuli elu. Ihe anyị na-eme ọ na-aga. Anyị gbuo n'aka nri ka anyị na-bute ihe ọma, n'aka ekpe anyị bute ihe ọma, n'iru anyị bute ihe ọma, n'azụ anyị bute ihe ọma. Si ka anyị pụta ife ka anyị dị ude n'izu ọfụrụ a, n'izu ndị ọzọ dịkwa n'iru. Tata bụ Eke na Orie na Afọ na Nkwọ na Afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Ọkwa m onye nke gị, nwada agbara ọma ụzọ mmiri. Ọkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afọ ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, kwara ụzọ eziokwu. Ya mere, gị nwa bụ onye Igbo na-ene m anya, na-achịta azụ n'ọdịnala Igbo, ọ dị mkpa ka ị marụ mgbe ị na-eme ọdịnala na mgbe ị na-azọnyezi ụkwụ n'ebe ọ na-ekwesịrị. Ka ị malụ mgbe gị na ndị ichie so, malụ mgbe gị na aja ana so, malụ mgbe iji etinye aka n'ihe ndị ogboni. Ka isi n'ukwu obe ahụ ị nọ, mmiri na-ama gị, anwụ a na-acha gị, pụta. Ebe ndụ dị ka onye ma ife na-achọ ndụ aga. Onye ọbụla isi ya zuru oke n'afọ ụzọ anaghị afụ ọkụ tinye onwe ya n'ọkụ. Gị nwa bụ onye Igbo na-ene m anya, nke ị gwara onwe gị ka mma karịa nke mmadụ gwara gị. Na ngwa ngwa ị matara na ụzọ ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ụzọ ndị mbụ na ndị egede ji wee kpelu Chukwu okike abịa, ma ndị nna nna ha si wee kpọkwuo Chukwu, bie ndụ ọfụma ma chaa isi awọ, ma sokwara ụkwụ ahụ ha ji wee bi ndụ. Ọ dịrị anyị niile mma. Ihe a na-eme na our society today, ifu nwa ikorobịa 40 years, 30 years, 30 something, 20 something, at once onye ahụ dịkata oluo 50, onye ahụ anwụrụ. O meghị ụta, onye ahụ anwụrụ. Ọ mmadụ ibighere aka, mmadụ ịhapụ chi ya, mmadụ iburu chi ya ụzọ, mmadụ enweghị ndidi na nwata egolo nna ya na nne ya ntị. Maka na ọ bụrụ na anyị na-anụ okpukpe oku ndị ichie anyị na-akpọ anyị, a lot of us bụ ndị na-akụ ihe gbasara ọdịnala. Adị m ekwu maka ndị bute, na-ekwu maka ndị na-akụ ihe gbasara ọdịnala. A lot of us enwere a great ancestor nọ in us. If you don't know, o nwere nnekwute onye ichie possessed anyị that enables us to speak whenever we open our mouth. We don't just wake up and start preaching. O nwere forces na back ihe anyị na-ekwu. Gị nwa na onwe gị nwere forces gị na ha, so try and befriend them, align yourself with them, appease them, settle them, make peace with them. Stop shouting Holy Ghost fire at them. Stop destroying the powers that be with you. Ma n'obodo gị, ma na be nna gị, ma n'ikwu nne gị, ka ị nwee ike dị ndụ.
maka o nwere osisi ọya bụ itinye aka egbuo, ọ bụ n'ebe a nke isi bi ụwa ịkọtụgokwe your life short. O kwa alụsị ọya abụ itinye aka akụkpụọ ya i destroy gokwe your life. Money asị tụọ ego a ga-eji mee ya tụọ ego isoro tinye ego ebe a, you've destroyed yourself. You have destroyed yourself. Maka ebe a nke isi mana ị marọ maka na ịbụ ofeke echizie ime ya within 5 6 7 8 9 10 years onye ahụ anwụrụ. Onye ahụ mara na ọkọtụgo life ya short since na aki ya out of ignorance. Ije n'isiokwu nji maka ya wee bịa bụ etu esi ayọ mgbaghara njọ n'ọdịnala Igbo. Etu esi ayọ mgbaghara njọ n'ọdịnala Igbo. Etu esi ayọ mgbaghara njọ n'ọdịnala Igbo. Ọ bụrụ na ị bụ nwoke, ị bụ nwaanyị, nwunye gị dosie gị ije zuo ya, ọkwa ma nọ njọ, ma ọ di gị dosie gị ije zuo ya without that person's consent, ọ bụrụ nke gị. Ọ bụrụ nke gị, it's not your own. Ma na ije eje napụ mmadụ ihe ya n'ike, ma na ije eje gbaa ama asị gbagide mmadụ, jee tụọ asị against somebody, maybe onye ahụ abụrụ onye ajọchi, o nwere onye kwuchitere ọnụ, ụwa ama ọkụọ ya, si gbuo ya gbuo ya, kugbuo ya kugbuo ya, because of ihe iji ọnụ gị na-abụ wee kwu maka onye ahụ. Ihe ịmacha na-asị ije kọọ ya because of feeling it is smart than onye anwa ba imesie ya, imechazie ịbịa na-efilizi guilty kosi alụlụ anọ ọbụla mmadụ lụ nche ọbụla mmadụ melu megide mmadụ ibi ya maọbụ aja ana, obi gị ga na-apịa gị ụtarị gbasara ihe ahụ imelu. Mgbe ahụ bịa notisie na onye a dutu ide enwezi peace of mind, ife onye ahụ obi ga na-eskip, ide enwezi rest because of this person ịkọla asịrị ma ọkụ ihe ọjọọ ma onye napụrụ ihe ya n'ike. Onye ahụ imegidere, onye a ntaragbuo gị n'obi taragbuo ya n'anya. Mgbe ahụ ibe bịa na-enecha that na this thing catch go up with you. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ndị kịta na-agba ebinye jekwuwe fada, jekwuwe pastor, jekwuwe prophetess, jekwuwe ụkọchukwu, ode confession, ọyọ mgbaghara njọ, sekpụrụ a na yọ mgbaghara njọ. Fada wee si ya tata ịyọgoro mgbaghara njọ ya na ahụ onye nwaanyị agbaghagolugo, jee were ikpere gị gbagharịa ụlọ ụka 37 times with rosely ị ga na-ekpe ekpe 40 decades ma 200 decades. Imecha ya na eme fasting na bụ unu 6 to 12 for 3 days. Ije na-ezuzu na-eme eri. Ajụjụ m chọrọ ịjụ gị bụ ọ fada ka ị mejọrọ, ọ pastọ ka ị mejọrọ, ọ sista ka ị mejọrọ, ọ ụkọchukwu ka ị mejọrọ, ọ ndị ahụ nke ị mejọrọ, ka ezumezu ya ka ị mejọrọ? I want to ask you. Ngwa ngwa ị mejọrọ mmadụ, ifiluwego that pain na ị mejọrọ this person, biko gị nwa bụ onye Igbo, maka na onwe bụ na mmadụ na-eme ọdịnala, ị na-eme ọdịnala ịma na ị ga-eso okwu onwe gị n'ọdịnala ọfụma. Ị na-agba ebe a na-agba ebe a, ahịa akwaghị ada, kwuru ofe ebe kwụsie ike, kwuru gidigba. Ị na-aghọta? Ọ bụrụ na ị mejọrọ onye ahụ eziokwu eziokwu n'ime mmụọ n'eziokwu, ịgwa anụ onwe gị eziokwu, maka eziokwu kacha eziokwu wee eziokwu mmadụ gwara onwe ya. Ịgwa anụ onwe gị eziokwu, this person, what if onye a mere m to deserve this? I've been unkind and unfair with this person. Nwanne nwoke, nwanne nwaanyị, ife ya agba ọsọ mee bụ jee chọta nzu, chọta edo, chọta ọjị, chọta mmanya ọkụ, welu jebebe onye ahụ n'ụtụtụ. A lot of people, pride and greed
anyị ekwuru ha mee ihe ha kwuru na nke a gbasara gị. Iji ebe onye ahụ n'ụtụtụ kpakpakpam ọ na-emepe ụzọ na-eke ibu ya n'aka, chịrị ya n'iru, nwanne m, I am sorry, biko ihe ọbụla mmelụ gị, eji m ihe ndị abịa ka anyị dozie, biko get out, get out, get out, get out, you are a fool, nekọta ihe ọ bụ ebe m idiot a, biko nwanne m, I am sorry, biko biko biko, ihe ndị a ka m ji bịa ihe oge. Onye ahụ wee sị gị get out, get out, idiot, idiot, you are stupid, ọkọsịa. In as much as n'obi gị dị ọcha ebe ihe mgbaghara ahụ, ịkọpụgokwa onwe gị na dachin. Onye ahụ gbaa gị a na-aghọrị ya, ọ gbaa gị ezumezu aghọrị ya, ọ gbaa gị ndị iche aghọrị ya, because you have come to apologize sincerely ka ndị mbụ na ndị egede si eme ya. Mana ọ bụrụ na ị nọ wee jee na-ayọ fada mgbaghara, agị nwa mama fada ka ị mejọrọ, ịbịazukwaba onye ahụ, cheta na mgbe ahụ ị ga-eme nzu aka dị n'iru dị n'obi ọgbụgba ndụ. Onye ahụ ede nzu aka dị n'iru dị n'obi ọgbụgba ndụ, ide ode aka dị n'iru dị n'obi ọkwa ọgbụgba ndụ. The same thing with that person. Ihe a ka ihe ọ pụtara bụ ya afụ ihe ga-eme onye a ana na-ekwu ya. Nzu ahụ edi na aja ana, edo ahụ adị na aja ana. Nzu na-signifies peace, purity, na obi ọcha ka iji bịa. Udo na-signify, edo na-signify peace, udo na udo ka iji bịa. Unu atazi ọjị wee taa ndụ, taa udo, taa gam n'iru. Mgbe gburugburu mmadụ na-abụtakọla ọjị anara afụ ihe mere onwe ha, merụ nwanne ya. Mana nke ikpeazụ anyị si na anyị ejebego ka wee na-eje na-agwọzi ọgwụ karịa ọgwụ n'onwe ya. Ọ bụ na imejọ mmadụ, agba n'ọsọ wee jee n'ụlọ ụka jee yọọ fada, jekwuru onye imejọ jee yọọ ya mgbaghalụ. Chọọ ebe onye ahụ imejọrọ nọ, chọọ iru ya jee yọọ ya mgbaghalụ. Onye ọbụla nọ n'ụwa nwere mmụọ ya na ya so, ma ọ ma mmụọ ahụ ma ọ mara ya. Onye ọbụla nọ n'ụwa nwere mmụọ ya na ya so. Ana onwe ka ị ga-esi wee mewe mmụọ, ọ bụ na mmụọ na-enwere onye ahụ obi umeiko, ọ pịawa gị azụ. Ọ bụ na mmụọ chọrọ iji onye ahụ wee lụọ ọrụ, mana ọ ka na-akpagharịgodo onye ahụ iru ka ọ ghọta onwe ya, ime onye ahụ ajie mmụọ ahụ pịawa gị azụ. O mere a lot of people ebe nnọ mgbe na-ebidobe ọrụ a. Ọ bụrụ imejọ mmadụ, especially onye nwere ezumezu, onye nwere agwụ, imejọ onye ahụ ije yọba fada, ma eje yọba bishọp, ma eje yọba ụkọchukwu, ma Sister Maria, you are wasting your time. Ọ bụrụ Maria na ezumezu ya ka imejọ, ọ bụrụ fada na ezumezu ya ka imejọ, na onye ahụ imejọ, chọọ iru onye ahụ yọọ ya mgbaghalụ. Welu nzu na edo na ọjị na mmanya ike jee yọọ mgbaghalụ, ka inwe ike nwee peace, nwee udo, ka inwe ike nwee udo. Aka m onye nke gị, nwaada gbara ọma ụzọ mmiri. Chetakwa, abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka m si kwuo na anyị na-agba afa na-agbasi afọ ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyelu m Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ya bụ onwe ajụjụ nwere ịjụ m gbasara ihe nkụziri taa, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ọ na-ịchọ ka agbalụ gị afa ma ụlọ ọrụ gị ọrụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663. Ngwa ka emesịanụ.